Bright stars are watching the world as it sleeps. Shepherds watch over the little white sheep. The lighthouse is shining for ships far at sea, as God keeps the night watch for you and for me. So sleep, sleep in peace and rest. Don't be afraid of the darkness. All's well for over the land and the sea. God's keeping the night watch for you and for me. To everything there is a season, a time to be born and a time to die. Though the death of every loved one is a sad story. For the family of Atuegwu of Umuopi Umuatulu village, Umueri, Anambra East Local Government Area, it was a time for goodbye for their mother, late Mrs. Angelina Ngozika Atuegwu, known as Nwanyoka, who passed on at the age of 65. Late Mrs. Angelina Ngozika Atuegwu was born into the family of the late Nwokike Ekwenugo of Umuobu village in Awka South Local Government Area of Anambra State. Jesus dị ndụ gị ọnwụ. Jesus dị ndụ gị ọnwụ. Jesus dị ndụ gị ọnwụ. Ebo ime ka egwu. Wee ka ndị niile na-eru uju tụmadụ ezinụlọ Angelina nwee ezi ntụkwasị obi na ị na-elekọta ha dịka nna, ka ha site na ibutere gị mkpa ha wee mara nkasi obi nke ịhụnanya gị. Amen. Were anyị aka anyị na-arịọ gị n'ime ihe niile anyị na-enweghị ike ịghọta, anyị ga-ekwere ma tụkwasị obi na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi. Nye anyị amara ka anyị ranye mọmị anyị Angelina n'aka ịhụnanya nke gị na-adịgide mgbe niile. Nara ya n'aka ebere gị, cheta ya dịka amara ị na-emere ụmụ gị si dị. Kwee ka anyị site n'ịmawanye gị ka odibo gị abụ mọmị anyị Angelina site n'ike baa n'ike n'ime ịdị ndụ ije ozi zuru oke n'alaeze eluigwe gị. Naanị ọnụ ka ga-eji n'ụwa nke na naanị ọrụ anyị ka ga-eji cheta. Funeral service of the late Mrs. Ngozika Atuegwu was organized by the Emmanuel Anglican Church Congregation Umatulu Umueri and was held at her son's compound in Umueri, where interment followed immediately. One question, how prepared are you? Because someone not already. Because someone Jesus picked it up. No direct ticket to hellfire. Manatorum kiware akwamozu mama ya. Ọbụla ụbọchị ncheta n'ime ndụ gị. Ụbọchị gị na Jizọs ga-eme udo. Ụbọchị ị ga-anabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ịnọdụzi si n'ụbọchị akwara mama Angelina Atuegwu nwaanyị ọka n'ụbọchị ahụ ka m nụrụ okwu Chineke okwu ahụ metụ ndụ m eleghị anya otegokwa ịnụbara okwu ahụ mana nwere ife okwu a na-eme n'ime ndụ gị maka na ekwusịkwa ya o ruo n'anyasị imepụ o ruo n'anyasị imepụ ị na-abịa ịọ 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 gịnị na-ebe ọ bụ mmadụ na-ebe ịọ ịọ ịọ. Fire will destroy you. Fire will destroy you. Amen. If I don't go down, maka ọtụtụ ndị mmadụ ewerekwa ụka duhie ndị mmadụ ewerekwa ụka duhie ọtụtụ ndị mmadụ gịnị ka a na-akadị ife nabata Jizọs n'onye nwa bụ ife a na-ekwu nabata Jizọs ka iji ya mama na-akpọ anyị oku ebe anyị gụrụ wee sị mgbe hụ oke igwe ndị mmadụ ebe ka ha si bịa ọsụnọ ndị si Umueri ndị si Atule mba ndị si Ọka mba nọ ndị si na mba niile nke ụwa. Jizọs achọghị ịma ma itoro ogologo ma ị gụrụ akwụkwọ ma ị gụrụ akwụkwọ ma ị mara mma ma ị mara mma ebe na Jizọs na-achọ bụ na ị mara onye ọ bụ. Asọ, and I want to challenge you. I want to challenge every one of us. Actually, I can challenge you this afternoon. Tomorrow may be too late. Tomorrow may be too late. And delay is very dangerous. A stage in time saves nine. Stop procrastination. Procrastination is thief of time. Stop procrastinating. Emesia, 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 do what? Kedu mbo ka kedu ife kedu ife kedu eyi eyi Emesia, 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 Emesia. Ụmụnna, eyizile ya opportunity you nwere kịta. This opportunity may not come tomorrow. Opportunity nwere ike ọma abịa echi. Because ịmara ife ga-eme n'abalị a, ịmara ife ga-eme echi. But this achọrọ inye gị opportunity a. Achọrọ ka nne gị ohere. Naanị nwa mgbe nta. Ka gị na Chineke mee udo. Ka i wee nabata Jizọs dị ka onye nwe gị na onye nzọpụta gị maka echi. Alaeze Chineke o kwere ndị ya nakwa ọ dịghị onye mmehie ga-aba n'ime ya. Olee ka ị ga-anọ ma ọnwụ bịa? Olee ka ị ga-anọ ma ọnwụ bịa? Onye na-azọ mba niile, ebube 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 dike ka ị bụ. Ebube dike ka ị bụ. Malite n'ọgụ. Ebube dike ka ị bụ. Ebube dike ka ị bụ. Olileanya ị nwere. Ebube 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 dike ka ị bụ. Kelee Chineke onye duru ụbọchị ha n'ime mgbagharị niile n'arọ gara aga wee ruo n'oge awa. Ha wee gbagharịgide wee ruo n'oge awa na-akwanyere ọgbakọ ugwu ikpeazụ. Kelee Chineke n'isi ha. Anyị n'aka Chineke. Ebere Chineke ga-agọzi ụmụ mama. Na Chineke ga-akwụghachi ha nke ka mma. Wepụtago ego, wepụta oge ha. Ebere na Chineke ga-agọzi ma kwụghachi ha. Chineke nna onye kere gị, Jizọs Kraịst onye hụrụ gị ahụ, mmụọ nsọ na-edu gị nsọ, ka izuru ike gị bụrụ izuru ike udo, ka ebe obi gị site na nkwenye anyị kwenyere bụ na paradaịs nke dị nsọ Chineke. Amen. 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 Anyị na-arịọ gị ma kwee ka odibo gị nwanyị bụ Angelina, onye ga-eligharị ya n'ime ya binyere Kraịst na paradaịs nke gị, ka o wee bịa n'alaeze ebighị ebi nke gị, n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Mmadụ nke nwaanyị mụrụ nwe naanị mkpụmkpụ mgbe ide ndụ, o jepụtara na nhụju anya, o tọpụtara egbu ya dịka ifuru osisi, ọ na-agbapụ dịka onyinyo, ọ dịghị anọgide n'otu ebe. Gị onye mere ka Kraịst n'ọnwụ bilie ga-enyekwa arụ anyị pụrụ ịnwụ anwụ ndụ. Ya mere obi m dị ụtọ, mmụọ m na-aṅụrịkwa ọṅụ. Ị ga-egosi m ụzọ nke ndụ, n'iru gị ka ọṅụ zuru oke dị. Jizọs Kraịst, anyị arịọghị mkpụrụ obi mama anyị Angelina nye n'aka Chineke nke pụrụ niile, ọkwara alụ ya nye n'ala aja n'ala aja, ntụ n'ala ntụ, uzuzu n'ala uzuzu. Describing their mother as a woman of virtue and an epitome of goodness, her children shared their thrilling experiences with their late mother. I have no words to explain my mom's kind of person. She's a wonderful woman, a mother of everyone, a mother of the whole community, a mother of the whole people, a good woman, not just because it's my mother, but, she has been more than a mother, more than a mother. Amụtara m ezigbo omume maka mma m bụ ezigbo mmadụ, nwe ezigbo agwa, bụrụ ezi nne na-enye nwa ya ndụmọdụ, na-agwa nwa ya ihe ziri ezi. Ife mụta n'aka mama erikakwa ezigbo nne na-ama mgbe agụụ na-agụ nwa, na-ama mgbe n'iru adịrọ nwa mma, ezigbo nne maale obi nwa, ezigbo nne zụrụ mụ, zụọ m ọfụma, zụpụta m mmadụ, wee gbaa mbọ lụọ ọrụ ugbo, Zụọ azịa mere ụmụ nwaanyị bịa na-eme n'afọ na ọzụpụtara ụmụ ya na m na-asị na otu o si wee mee bụ na ọ zụkwara azụpụtasị anyị mmadụ. Chukwu ka ibe niile dị n'aka otu o si wee aṅụ na ọ bụrụ mmadụ ka ọ dị n'aka na mama ọ bụrụ obele mma nọọ golden spoon ka ọ bụ mma bụ nnekwu mma nwaanyị ọka so nọọ ibe mwute mana anyị na-asị na otu ọbụla ọ sụwa dị na anyị ewere otutu sụwachi ya na ọ bụrụ ike mmadụ na ike Chukwu. Nne di m bụ ezigbo mmadụ. Abatara m na the family, ọ nabata m dịka nwunye nwe ya. So adị mụ na ya na-ebikwe n'udo, amụ na-ese nụrụ one day. Oge ọbụla natakwa na anyị na-ebi n'udo. When I meet her, she always hugged me and she gives me food. The way she served me food. Ọ nne m ka ọ bụ. Ọ bụ ezigbo mmadụ. In fact, nke a bụ my second home. If I'm not in Awka, I'm here. Always. We come here to eat. Come here to carry food, even garri from her. So she's a very nice woman. It's a pity we have to lose her like this. She's a very funny person, and she always has a particular nickname for everybody. Like her twins, the first one, his name is James. She always calls him Woke Jine. The second twin, his name is John. She always calls him Obi, and so and so and so. So she was a very nice person, very loving and nice to us all. I miss how she always called my name. She always checked on me if I've eaten and all. I miss her very much. I miss her for everything. Friends, relatives and well-wishers from far and near gathered in their numbers at St. John Atuegu's compound to pay their last respects to the late Mrs. Angelina Ngozika Atuegu. Biko ka agwa ka akwụsị egwu, ka agwa ka akwụsị egwu. Biko bụkwa asị ka akwụsị egwu. It's just for them to take heart, because it's something that every one of us has to go there at any given time. And as it is, we can't question God, because nobody owns his life. It's owned by one person, which is the Almighty. So he takes us whenever he wishes, and that is it. And to endure, remain peaceful, remain prayerful. A woman na what a family, but now na ọnwụ bụ ụgwọ onye ọbụla bịara ụwa ga-akwụ. Na ekpere na-ekpe bụ ka onye mụta nwa ka ọ zụọ nwa ka nwa wee mike wee kwa ya dịka otu St. John si wee na-akwa nne ya today. Nke izi bụ na nwa na-akwa nne ya na ọ bụrụ nne na-akwa nwa. Ana onye mụtala onye dịka Obelechukwu na Mmueri amụtago nwa. Annebe na-ana ije ọma na azụ ya amanara irue na ozu ụwa na-akwa n'ụbọchị taa sọ ya bụ ngọzi na ndụ ha. Onye nwere ego bifo ya enwebezi ego, onye nwere enwe ọ ya akarị nke o nwere. Annebe ya ebutelu m iru ọma. Ee, so na ekpere na ekperugoluwe. On behalf of the entire Healthy Living Fitness Club, we wish to commiserate with St. John on the loss of the mom. And we can't wish the dead, but we can wish the living. God to grant them the fortitude to bear the irreparable loss. Married to the late Ignatius Atuegwu, the late Ngozika Atuegwu Nwanyoka, as she was fondly called, was a devout Christian who indeed has left her footprints in the sand of time. She is survived by 6 children, including her son, John Atuegwu, popularly known as St. John. As she bows out of the earthly scene, the prayer of her family members is that God will grant her eternal rest.